Umeojiaka, around 1946, Umeojiaka, it's a village. Getting in the city with an aquata. Umeojiaka, woman in Ulu, Mania Bubesi, Egwa Umeojiaka, Aduma Kune, Wayoma, Fana Bobakola Konu, Wemutaki Jonathan, Ebede Umeojiaka. Primay School, Lazy Nito. Madam Babo, Neja Pupo. Double Fancy, go de bo. Macan, even the den of Ben Macalica. Jonathan Umeojiaka. Six. 1 year working with Dulia. 1 year working up what you say, Umeojiaka. When your mama came with Bonanza, Vanabo will be a return. However, sir, oh, where's Sabuva? 1 year working cross, Ghana opposite John. Umeojiaka, alias Golden John, Nabangwa. Ghana Bobi Nabangwa. Tupu Anuwaya Nigeria. Uwelu naro 1967. Aya webido bawa Nigeria. Jonathan Umeojiaka, where's the room to work? Where's the little button? Yeah, above who called you, we're not ever.
ngozi nke ya. O wee kelee n'ụwa ya wee nụta Charity Umeojiaka ada uche egbue nwanyị ọma nne anyị nọ ga-adịrị gị mma. Chukwu gọziri Jonathan na nwunye ya wee tinye na ụmụ ịsaa nwoke ise na nwanyị na-abụ ngozi Chukwu zuru ya rụọ. Olima dodo olima oyolima bụ egwu ebili. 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 Onye majọrọ ta Umeojiaka udogwu bisiri ike na-aba ata ego na-aba wee na-enyela ogbenye aka. Ọ na-egosi ịfụnanya na Anglican Church na-aba. Ezinna mmadụ niile na-akpụ ya Ezinna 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 mana ibe na-akpụ ya na-aba imilikiti na-akpụ ya ka onye aka ihe niile Abacha na-akpụ ya ka onye aka akpụ onye aka onye aka akpụ onye mmanụ bebe ụfọdụ na-akpụ ya nwachi na-emere ụfọdụ na-akpụ ya Joe Bros businessman. Maka ezigbo ọmụma na-eme ka Chukwu ji wee gọzie Jonathan wele ọmụmụ chọọ ya mma wele akụnụba chọọ ya mma. Maka na ọ dị akpa oke ife niile na-emerụ ndị mmadụ n'elu ụwa. Ndị niile kwesịrị inyere aka Jonathan na-enyere ụlọ aka ma ọ bụgo na abịghị ya bụ ebere ebere na-emerụ ndị mmadụ akarịka. Onye nke ihe oyibo Joe Bros onye amaka onye nke agbọkọ ọma ọ bụ memba People Club of Nigeria.
Umeojiaka Charity. Ezigbo ọganimalụ Chedie. Ya mụrụ ya ụmụ ịsa. Umeojiaka nwa amaka. Ada izizi na alụ Adaọma. Umeojiaka Ugochukwu. Nwa ya nwoke. Umeojiaka Kinsili Akụchu. Ezigbo nwa ya ọfụ n'anya. Umeojiaka Nnamdi. Vancha bụ ụmụ ya. Umeojiaka Chidimma Adaọma. Adavụlụ nne ya n'anya. Umeojiaka Chibuike. Ezigbo nwa Joe Bros. Umeojiamaka. Umeojiaka Nnaemeka. Ya bụ last born. Mana nwe ya bụ Umeojiaka Kinsili. Oyime Sani nwa mama. Akụchukwu Ezinibite Agwata. O si mụ ụka na eri ya ụdọgwụ ife anyị. O si mụ ụka na eri ya bụ ọgwụ n'Osumenyi. Ezigbo ya maka ọdọọlụ. Ndị ezigbo yi. Onye mana ọ ga-adịrị gị mma. Na ndị Ebube Mbas F15 Club bụkwa remember. Ụmụaba gọọmenti ndị ọma. Ebe onye nọ ya na-esi ike n'ụwa. Nke ị na-eme ejisi ike n'ụwa. Na Chukwu kelu ụwa nọ gị nso. A na-alụ ọlụ, a na-agba mbọ ewo. Mana ka esiri Umeojiaka. Oyime Sani nwa mama. Akụchukwu Ezinibite Agwata. Chairman Director. Former Global Service. Chief Executive Officer. Bricks and Bread Property. Chief Executive Officer. Podcast Nigeria Limited. Chief Executive Officer. Virgin Plus Nigeria Limited. Strong member. Club F15. Nke nwere isi ọnọdụ na Lagos yo. Onye mana ọ ga-adịrị gị mma. Ọ bụ strong member. Ụmụaba Connect. Kinsili Umeojiaka. Onye ọma sọ na-enwe amama. Olimadododo olimaye. Onye n'ime abụ ekwumo egwu ebili. Olimadododo olimaye. Onye n'ime abụ ekwumo egwu ebili. Ọnwa mara eze ma ọnwa mara n'ukwu. Ọnwa mara ya dalọgbenye. Cha-cha. Anya bụrụ igwe ga-anaghachi. Ezinna anyị Jonathan Ebere Umeojiaka. Papa anyị na ha n'udo.
bolili onye nọsi n'ụna ewe ije n'ụdị ọlụọ iru ka anyị ji bịa n'ụwa mbọsụ na n'azụ ka anyị ji na ụwa bolili onye nọsi n'ụna woluo n'omume sọdị nwa mama akụchukwu n'ezinifite anyị ga-ana maka na ọ bịara ije ọmụma mana okwu mgbalụsọ n'ịnwe mama agwanna ga-abụrụ ụgwọ bituary ma ncha kama na ọ bụ celebration of life onye nwere ego na-eme ibe sọdị ya onye ọma sọdị nwa mama akụchukwu ezi n'ibite dada onye ọma sọdị nwa mama akụchukwu na anyị ga-ana